Ọchabuto. Progress. Ọchabuto. Progress. Progress. Ihe gị na-enwe m iwe. Ụmụnna unu lere ahụ na our last meeting. Session ya na rant. Yes. And yesterday night akpọrọ m na phone. Okay. That no mere emergency travel. And o were oge anyị were nye ofu onye n'ime anyị n'ebe a. Biko, kedu onye nyere ego anyị ebe a? Nwa onye gị ego. Ụgbọala gị onye nwa ego nyere. Unu apụra nke m. Enyere gị ego. Mgbe nke nwere ya ewetere ego. Abolos! Fred ụlọ ya nyere gị ego. What's going on here? Chai. Abolos! Fred ụlọ nyere gị ego. Okay, ego. Ọchị awụ ụtọ. Progress. Ọchị awụ ụtọ. Progress. Continue. Nke ọkwa n'eziokwu na trezọra nyekwara m ego anyị. Chai. Chai. There is God. Oh. Mana unu amaragonu. Chineke ekwene. Chineke ekwene. Chineke ekwene. No! Look at my face. Like I could have killed a lot of people. Chineke ekwene.